Igbo bụ Igbo, ekele m unu. Ụmụaka, anyị alọghachila ọzọ n'izu ụka a ịkọchapụ akụkọ ahụ chi na-achọ izu ike. Ọla mma. Papa. Taa ka akụkọ a ga-abịa na mpịachi. Ya mere ka gị na ụmụaka ndị ọzọ gezie ntị nke ọma. Ọ dị mma, Papa. N'izu ụka gara aga, anyị hụrụ ka ndị mmụọ jiri zukọta ọnụ n'ugwu nsọ, tipụ mkpu n'egwu nakwa mwute n'ihi mkpebi okwu dele ịga agba mgba ahụ. N'ụbọchị asọmpi mgba ahụ, okwu dele kụrụ ewu n'olu ya banye n'ọgbọ mgba, wee tie mkpu n'olu dara ụda dịka egbe eluigwe, ma si otu a: "Lee ka m ga-esi merie mmadụ na mmụọ otu mgbe." N'otu ntabi anya, Dike Nnamdi kụrụ ya ezigbo ihe, nke mere na okwu dele amataghị ebe ọ nọ, ya fọdụzie ebe ewu ya nọ. Ọ tọgbọrọ n'ala dịka akpa nri furu efu. N'ebe ahụ dina n'ala n'ahụ ụfụ, okwu dele chetara ndụmọdụ niile nke Ndubuisi nyere ya, nke ọ na-ejighị kpọrọ ihe. Ọ malitere ịgwa onwe ya na ya bụ onye nzuzu kacha gbapụta ihe n'ụwa dum, n'ihi na ya chere na ya maara ihe karịa chi ya. Okwu dele malitere ibe akwa arịrị n'olu dị nwayọọ sị: "Chi m, biko gbaghara m. Emeela m ka ndụmọdụ gị dị ka ọ bụ ihe mgbagwoju anya nke gosipụtarala nzuzu na-amaghị ihe m. Ọ pụtara ihe dị ka nwa ọkụkọ furu efu." Ndubuisi wee zaghachi ya n'olu dị nro sị: "Nwa m, cheta na ogologo okwu adịghị eme ka mmadụ mara ihe. Ọtụtụ mgbe, ndụmọdụ dị mfe bụ ya na-enwe amamihe kacha ukwuu." Okwu dele weliri aka ya elu dịka ọ chọrọ ịṅụ iyi ma kwuo: "Ọ bụrụ na m ahụ onye na-ere ewu amamihe ọzọ, aga m agba ọsọ. Site taa gawa, aga m ege ntị nke ọma nye olu ndụmọdụ dịka nwata na-ege nne ya ntị." Nke atọ m iche. Onye ọma m, nke bụ eziokwu bụ na adụọ ọmara, mana adụọ ofeke ofenye isi n'ọhịa. Mmụọ nke na-edu anyị dị nnọọ ka nne nke na-edu nwa ya. Ọ bụghị iji kwụsị anyị, kama nduzi nke dabere n'ịhụnanya. N'oge ọbụla ị na-akpọchi ntị, cheta okwu dele na chi ya, ma chi ya nwere ya ogologo ntachi obi. Kedu ihe chi gị na-ekwu maka ụfọdụ mkpebi gị? Kọọrọ anyị site n'idepụta uche obi gị. Dịka ndị mmụọ si kwuo, onye na-ege ntị n'ụtụtụ ga-eji amamihe na-eto, ma onye na-ege ntị n'abalị ga-eji ahụhụ na-eto. Nke ahụ bụ eziokwu, Papa. Ụmụaka, n'ebe a ka akụkọ a ga-abịa na njedebe. Ọla mma, anyị ga-alawa ugbu a. Imeela, Papa. Chineke gọzie gị. Onye ọma m, ọ bụrụ na akụkọ a metụtara mmụọ gị n'ụzọ ọbụla, pịa aka n'onyonyo a ma gosi anyị na ị hụrụ ya n'anya. Tutu ruokwa n'izu ụka ọzọ, ka emesịanụ. Ngwa kụba n'ọba soshal midia chanel anyị ugbu a, gosi anyị na ị hụrụ ihe anyị na-eme n'anya, depụtara anyị uche obi gị, ma nyere anyị aka kesara ya ọha na eze. Daalụ sọ.